Hello, beautiful family. How are you all doing? Thank you so importantly for always tuning in. I really do appreciate. If today the first time you are coming across us, or you are hearing our voice for the first time, we still remain your one and only, ever ready, bringing it to you, as you all know. So, my wonderful family, without not wasting much of your time, today I just want us to do quick. Ayo Fayose Chiburu Ekiti State deputere n'akara Twitter ya kwuo si n'oge eruola ka Southern Presidency pụta na 2023. How you now? So Atiku na waste time ya. Onye ọbụla na-apụta n'ugwu Awụsa si na na presidency on a waste time. He's zone to the south. I'm respect na PDP a case zone here to the south and to southeast in particular. Atiku ma pụtakwa. Joe, so why did Joe? I believe you are in the APC. So why did the APC zone it to southeast? I'm not on APC. Where are you? Since you were, I'm not on APC. Also state now on APC. And state now, you have no sleep. I'm asking you. I'm asking why didn't they zone it to southeast or south? I'm not on APC now. I know. Let me tell you. Let me answer you. Also, I do na APC. Ndepụta na APC na South efro ha. Ko inekwu na South akasi, oke na je eba. Ọ dịkwa mma o. Ọ dịkwa mma. But o nwere ife mata asị don o nwere ife melo ka fish ji wee bend ya. Ịma ife na-ekwu ogo ji wee do otu a. Akpara onye akpa, aplan ha plan. Onye akpata o ji do otu a. Joe, let me tell you. Ife na-emebi. Ịfụrụ ya, I'm a victim. Ndị ọzọ kwa victims. Ife na-emebi. Ichedo onye ị na-ekwu okwu sị na ịchọrọ ikewa Nigeria were ọchịchị nye ofe arụ na. Mana Joe na ichetere ama m na Rochas Okorocha Ogbonna ya ọnụ nakwa David Umahi nakwa ndị Igbo Nwajiụba ama m na ha ruchara ha nwere ike karịa ise ndị Igbo pụtaranụ ịzọ ọkwa onye isi ala n'okpuru APC. Gịnị mere dịka isi wee kwuo n'orugo tụmadị oge ndị ọwụwa anyanwụ, gịnị mere na ndị APC ewere ya nye otu n'ime ha dịka isi wee kwuo? Onye Igbo akwadoro Kedu nke na ha kwadoro ka esi akwado ya? No, abụ m onye Igbo, abụ m onye Nnewi. I'm telling you, if I have ife a na-anụ kata onwe ife na-eme n'Igbo land now that you cannot issue of trust nye nsogbu. Kedu ife na-edi ma ife na-ekwu issue of trust because again ewu akwadoro kedu nke bụ na akwadoro kọwaa ya ọfụma ka esi wee kwado? Okay, ibe ife a na-akpọ elu bridge. Anyị na-ege ntị. Iche na support ndị Igbo ga-eme gị president. Ị ga-enwenu friends, rụọ ọnụ bridges, dozie ebe gị, rụkwa n'ọrụ with ndị ọzọ ka ndị ọzọ enwe ike rụọ ọrụ with you. Tọdụ na afọ ife na-eme n'Igbo land. Mana ọ na icheta Rochas Okorocha na David Umahi ekwuwe ndị ha nọ n'APC. Nwee oyi ndị ugwu hụrụ Rochas anya nke ukwuu. Gịnị mere na ha etikọta ha aka wee họpụta ha? Ajụjụ anyị jụkwa dị ibu. Ị ga-eji obodo oyibo inu ka na-atụrụ na ife a go further. Ị ga-eji visa, jide ya BTA, jide ya passport. If you don't have it, we go na airport. Igbo onye nzuzu. Because what has those things are nye jiri. What to do with? Asị na ngwa kedu passport, kedu akwụkwọ ikike ndị a kwesịrị iji? Maka na ikwu na ị kwesịrị inwe oyi nwee ụfọdụ ihe ikwugasịrị ebe a ka ezi akwụkwọ ikike ndị a kwesịrị inwe ha enwe ha mbụ mmadụ na-abụọ mkpọpụtara ha na APC. Ọrọ mmadụ na-abụọ ha enwere ike enweghị bridge
bridge. Anything. You know bridge. You know how the bridge. You know, if you have good minds. You know how the bridge. And then you otu ahụ. Ned chọrọ ajụjụ. Imotu. Well, let me come here. If I'm not calling them now. Imotu otu Achịwaju si wee bata n'ọgbọ. Imotu Buhari si wee wụ president. Ịmana mmadụ ọpụta na 2003 Owino. Joe. Ka m kwuo agbanụ. O nwere ife chọrọ drop na. O nwere important thing chọrọ drop. Ngwakwuo. Buhari win election na 2003. Owino na 2007. Owino na 2011. Achịwaju see he scored almost 11 million votes on those 3 occasions. I am going to put Southwest will win. PDP. So why you put Southwest? Gịnị mere na gị nwa na onwe gị mma na ịbụ ọnụ na-eru n'okwu na abịa n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị pati. Gịnị mere unu etikọ ha aka wee tinye Southeast? Mana Ned ka anyị n'onu Ned biko anyị ga-abịaghachi n'ebe ị nọ Joe Igbokwe na akụkọ a mkparịta ụka na-atọ ụtọ. Ned ngwaza. Joe, look, I am in PDP. And I can tell you what happened in PDP. There were committees set up to discuss zoning. And they met severally. At the end of the day, they came to one conclusion, that what is paramount for the party is to make sure that they win the next election. And in winning the next election, they were going to focus on who could help them to win the election. Who has the capacity? Who has the contacts? Who, as Joe used the word, building bridges? Who has been able to build bridges across the country? And this was why the party decided not to zone the presidential ticket anymore. So what they did was to leave it open. And of course, people knew their strength. They knew that the best person that will help PDP to win the next election is Turkey, the Waziri of Adamawa. And so most people who would have contested against him decided not to contest. I know for sure that he said that if it is zoned to Southeast, for example, that he will not contest. That's what he said. That he will support somebody. But at the end of the day, it was left open. And when it was left open, he became the most likely person that could help the party to win the general election. That was why most of us supported him. So it's all about the party's plans. Who do you want to, even if it's Bat, as they call him, I'm sure they supported him because they feel that he is most likely to give them the opportunity to win the next election. You know? So, Ndidi, ka enye ndidi anọrọ na pati ọbụla. Ned, chetakwa na unu nwere ihe Mr. Ned na-ekwu, in other words, is that the party did not fulfill its own obligations, did not keep to its own rules that it set. I'm aware that the PDP wanted and had agreed to zone to the south. And this is where I give it to the APC, at least for once. They kept to their own words by zoning to the south, even though it went to Asiwaju. But the PDP agreed. Why would you suddenly, at this point, decide to leave it open? That's marks of a lack of integrity, and there's a lot of selfishness about this. They were looking for the best candidate. So it's selfishness and not about keeping your own integrity. You said you want to vote zone. It was your decision. It was not imposed on you. The PDP said they will zone to the south. And then it got to the point to zone to the south. Because this whole thing is just so sad in this country. The way we just prevaricate and move when it suits us, and we just play with a lot of things, I can't deal anymore. I mean, it's just so sad. Politics is a very serious business. If our people have been slaving for PDP for many years, and they couldn't
Je Igbokwe ewekwe n'iwe chetakwe na Igbo biko eweli. Ha je pick mmadụ na Southeast. Pick mmadụ na Southeast. Na since ọgụ ji wee bi na enwere. I will expect na PDP aka eme. Because to be honest with you, they don't like us. Southeast don't like APC. That's why they are fighting Umahi. That's why they are fighting Hope Uzodimma. And they left other states. They left other states. They are not attacking even Anambra because now they left Enugu. They left Abia. They are not attacking Abia by pop. Ogajo, when you say they don't like you, this is not Ihabro Makapati. Ihabro Makapati. Aga like they don't like APC. Ochichigi Ademoma. Ochichiga plunged this country into worse debts that it is. The same like people are not going to school. People say, "Oh, you go party. It's not my PDP. Oh no, chawo ofu ihe ahụ. Anyị ji say na anyị chọsịrị ka ọ dịzi iche. Ọ ofu ihe ahụ. Anyị chọsị ihe dị ọcha, anyị chọsị iri ofe ọzọ. Ka anyị hụzie anyị eriela egusi iri okro. Ọ dị oke ka anyị rizi ọbụla. Bring your structures. Yes, anyị need the structure. I know. Ụmụaka na-aga school asụdo on strike. Unu ewere 100 million na-azụ phone jiri ndị mmadụ na-egweri egwuregwu. Look at the state of the country. Look at the economy. Nothing is standing. I tetanola kemgbe. Ihe m chọrọ igwu unu na election 2023 ya ga-abụ by delegates. Ọ gaghị abụ by delegates. Ọ gaghị abụ by delegates. Lezie ihe na-emeni. Ngwa chere. No. Biko ka anyị chịkọtawanụ egwu okwu ata anyị agaghị ana chere na-eme na ncha iwe dị m n'obi ụmụnne m anọghị na skuul ndị niile nọrọ ụmụ ụlọ nọcha alabeghị isi ọkaiwu akanyọ na-agba m visa akwado ha akwado people are dying of hunger akanyọ ọkaiwu anike akanyọ onne ned ngwa anyị na-achịkọtazi biko na tinkom oge. I don't need to blame you people. You people are all corrupt. You're all the same thing. Biko chere I sikwa asa akpari na mmadụ. Hey, ngwa biko. Anya akpari ka anyị na-ekwu otu ọ dị. Ọ bụ mkparị. Anyị na-ekwu otu ọ dị. Ngwa chere. Ngwa. Ozugo. After presidential election, I will call you. Nsogbu adị. After presidential election, I will call you. Akwana m ndị ga-akpọ m jiri. Daalụ nri nne. Iwe degosi your structure. So my quality people, that brings us to the end of this update. Do well to like this video, share and subscribe if you haven't. Subscription is free. Please smash on that subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, from here I said bye.